Gabani wa kwotu mngani rume wegetabi. Ya gawa meme. Tewe phone ana na kabili otoke laso. Iwe. Ala mazu. Asinge laso ke cross straight. Ala mazu Bishop. Lakwo. Ela which place? Enyi je address wound ndị mmadụ. Mba. Te de kwado nnọkọ onye na address ọnya. Anu me address ọnya. Ị address ọnya. Mba. Tọnụ kodi azụ. Chọcha gbasala. Na-ese address ọnya. Mba. Ọnya mmadụ ị address ma ọnya nkịta. Lewe n'anya front ga na-ele m jụọ aga ajụjụ ị ga-adọ otu ị nọ na jụm. Gịnị mekwara na gị n'ike? Mba ọ na-aka efe ede. Nna-aka efe ede? Enwere mgbe m gị na ndị ogbe lụrụ ọgụ? Gị na ndị ogbe alụba ọgụ mbụ? Mba. Ike ga-abịa dị like this. Ọ na nke ọ dị. Where go reverse bia. Le ma he reverse. Le aja front ke where reverse bia ke bia. Program. Ese ke na ndo bia we. Bia where phone go. Achọrọ m na ihu gị ahụ ọfụma. Mpaghara onye Yoruba. Ọ onye Igbo. Mpaghara. Ele ihe ji bụrụ ihu ndị rega agbo. Amakwa m. Mahụ. Ma ihe mere iji ihu gị ji ye ihu onye na-ere agbo. Ọ na nke ọ dị. Aha gị? Aha m Chinyere. Chinyere onye? Ya m na-aza wa Okeke. Iwu onye ebe? Ahụ m onye Imo steeti. Ebe n'Imo? Ọlụ Okporo. Ebe n'Okporo? Umebele. Ebe n'Umebele? Umagide. Iji ụmụ ole? Amụbe. Enwele mgbe ị lụrụla di? Enwụọ na mbụ gị tee, ifentela mbụ tete? Mgbe efentibe mbụ. Iji ada n'okporo ụzọ? Mba, adabe mbụ. Nne gị na nna gị ọ dị ndụ? Nna m anwụọla. Ndụ nna? Ndụ nna. Cataract ọ nọ gị n'okpuru ara? Cataract? Mba. Abi na ọbara gị ọgụ mbụ? Mba. Ndị ogbe ha akọọla gị akantị mbụ? Mba, mụ na onye ogbe emebe okwu bifo. Mana ọ gbala gị enyi? Ija aja ata gị na nrọ? Mba. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị anọ. Enwere n'ime ụmụnne gị onye akwụkwọ dị? Akwụkwọ anọ n'ezinụlọ anyị. Arakwanụ? Ọ dị anya. Paịlị. Enwere onye regha paịlị n'ụlọ unu? Enwe. Ị nọrọla otu a gị mee nwaanyị na nwaanyị ibe gị? Mbakwa. Iji anụ otu a ya agụmaghị ga-ewere aka ịkpa na-emetụ onwe gị nwoke akpọ gị na fon sị gị see pichọ ga-ese ụnụ anyụkọta na fon? Bishop. Mba.
Aprogono. Mba, abụ m. Ị nọrọ na chọọchị je ehi ụra. Mgbe ụfọdụ. Nwa agbọghọbịa na-aga ụka dapụ n'okwukwe ngo ohi. Ebere gị ugwu. Yeah. Mami m sị ọ bere m. Agbọghọbịa chapụrụ ihe o ji anyị nwa mamịrị ya wee ihe ụtọ dị ya n'Otele. Achị ike gị ji akpụ ya akpụ. Yeah. Ị gama n'ụzọ gị na ndị na-eji arụ ụlọ ha ji agba gị enyi ndị building. Ha na-akpọ mbọta ana m aza. Oke ndị na-amewo simenti ndị wọwọ. Ha na-akpọ mbọta azabe mbụ. Ndị ambalansị kwanụ ndị na-eji anya ambalansị. Mba. Ndị na-eji arị akpati ozu ị gafele mbụ ha akpọ gị. Agafebe m ebe. Iji aga saịdị ahụ. Ọ na-atụ ụjọ. Enwere ihe ihiri na mọnchụarị mbụ. Agabe m gaa. Eleke wuhe. Agabe m. Gị gwa ajụjụ ga-eje m simple as Assam Street. Gị bịa nga tiere m hei. Ihe ele na mọnchụarị mbụ this girl. Mba. Itigere m hei. Ihe m ji ajụ gị ajụjụ awụ otu ihu gị dị ka onye ndị mmụọ kụrụ ihe. Bịa nga bịa gwa m sị hei. Akwa ka ebere ibe. Mba. Bishop. Echi ọchị na echi ọchị na mepụta oge ihe. Otu ihu ya dị nnọọ ka Sheyi nwa Tinubu na mama ọpara nne gị. Mba, ọ wọfọ. Respect your nwe gị. Kwaba m ihu nnọọ ka onye Badan nna mama gị na ndị Badan ọrụ ha. Atala gị n'ime chọọchị mbụ. Mba. Na moto kwanụ. Mba. Bishop. Eri oke nri. Bezin na-eji eri gara ele ụtọ na ha. Ọ bụwe ka nne eji eme ndị o busha nnukwu ibu na but ọ na-abata 2 cups. Ele Rosanna gị fabara me fajuo ya n'ọnụ. Ọchịchị Tinubu anyị karịgodi iri ahụ. Ele bezin na-eji afajuru ude garị. Ndị ebutie. Gaa butie m ahụ ihe na-eji naanị gị na-erichi akwa ya. Gaa butekodi ya. Ndị sa kamera nga. Bishop nke ka nne eji eme ya. Kedo ihe. Ga emeju ya ga naanị gị akwụrụ rie ya. Oge eju 2 cups garị ka ọ na-abata. Ga 2 cups ofu ha ifu. Otu naanị ga-ericha ya. Echuwe na-asị nwoke bịa lụrụ gị ma nwa gị 2 cups iri me. Orime ofu. Dem you. Kemgbe iri nri enwele dị ịhụ. Ị nọ wee sapa ma n'ụlọ gaa na-eri nri. Lenga ntị nha gị. Kemgbe iri nri enwele dị ịhụ. Rie nri ka nkịta azụrụ ọhụrụ agụrụ ji. Bingo. Pranga apịa akwa m sị 2 cups gara ya. Elekwele nga ara gị nọ. Opere mpe. Nwe ha ara. Enwere m. Ị nwere ara nke ole? Opere mpe. Gịnị pekwere anya mpe? Ama. Emma. Bawle no se mega election. Amakwala ama aga ngọwala ballot box on. Akwenu ahe ngwa akena. Kwenu ahe ngwa akena. Awara gị fuo na etu ya ma ngbugo ọbara. Ti na enwe ha ara. Don't go near ngọwala as a ballot box o juru.
Oh. Ijangamo. Anu bembo. Igarola kwa mahadu. Agam. Moka jangara. Anu bem. Ha? Mba. Ema nwoke. Gwa m eziokwu nne. Eziokwu. Ema nwoke ga-ewere gara afakala tacha erighe. Lee ihe bụ isi ọchị gị hịa. Ema nwoke ga na-abaju bezin garị 2 cups of garị erighe. Irighe kwere onye m chebe erighe si inwe ike iji eri arịgoro. Ha? Ana m eri ka m kpata ume ka ọ rụọ ọrụ. Ana m arụ ọrụ ugbo. Ị na-arụ ọrụ ugbo? Akwụ ọgwụgwọ sị gị bịa kọọ ọrụ ugbo na be ndị mmadụ ị ga-aga. Na-akọkwa nke anyị, na-harvest cassava, na-ere vegetables. Ana m arụzikwa fon. Ị na-arụ fon? Fonu mebiri emebi, ana m efisikwa batrị. Chai. No wonder ugbu a ka ị gwara m ihe nrụga. No wonder ihu gị ji ihe batrị keke. My sister. Ọ dịka batrị nke fonu nke fonu. Ya ihu ewekwara n'ihu batrị keke itikwu uche n'ime ya. Ị ga-amụta ọrụ ịrụ batrị keke nna. My sister, agbama mbọ nọ. I love people ụmụ nwaanyị na-agba mbọ nna. Chai. Ya. Ele nga ị na-anọ? Nga m na-anọwo. Ana m anọ na international n'ọrụ. Kọlụ. International nke ọlụ. Ana m eje na shop. Enwere na shop onye m na-arụ fonu. Ọ gara enwe ndị kpọrọ m ka m rụọ fonu m ga na-arụ ọrụ ugbo. So ka ebe shira watch him na? Gansa watch ewukwa n'ọlụ. N'ọlụ? Anọ m okporo ọlụ. Ọlụ ọdịla peaceful na? Ọ dị. Enwe ihe na-emewe. Ma ahụ eze gị? Ọ dị ọcha. Ma ahụ eze gị ga-esi m na ọ dị ọcha. Ma ahụ eze gị wetara screen here. Onye yuzukwere na this girl. Onye yuzuru gị? Enwe onye yuzuru. Enwe onye yuzuru m. Amakwa m ma eyuzuole m. Emahụ ma eyuzuole gị? Nwa bọbịa yi mere ka onye yuzuru eyuzu. Genotype gị? Genotype m AA. Ọwụ Jona nwa bingo. Ọwụ Jona Chileke agbaghị ọkụ onye ke yiri BB Ben. Ọwụ Jona disi gị alụ nwa bingo nwụrụ anwụ. Traga bịa gwa m Jona. Genotype. Ọya genotype gị gịnị? AA. Blood group gị? O positive. Ọya kpọọ phone number gị nna. 070 61 07061 32 84 31. Gbara your phone number. Bria no be that na anybody kpọrọ gị. Bria no be that na ọwụ ha niile wee ezigbo mmadụ. Onye ọla dị serious bịa kwụ ụgwọ isi gị. Ị na-anụ? Pụta ịkpachiri ụkwụ gị kpachiwe ụkwụ gị nna. Na-agba mbọ gị. Mana ịkpachigide ekwekwele nga ahụ shiwe ushi. Nga ahụ shiwe hụkwala ushi gbaa ụka mebie. You are gone. Menu ahụ mgba gị. Kpee na-aka ọrụ ugbo. Mgbe ọbụla hit merele gị. Gbaba bathroom ga-asachasịa nga ahụ immediately. Ngwa kpọọ phone number gị ahụ. 070 61 31 89 31. Congrats, na. Thank you. Life nka Chineke na life ndị na-ama social media niile m gaa n'iru m ogeta. Yes, sir. Ewe phone na la ga biyo to kelas. Okay, sir.
Papa that in no boy, remove that slippers. Remove all that slippers, man height. Beto front. Kurodia. Turn on. Gini ni heka. Sir? Gini we here. Ha? I came. Gini we ke. Here no nazo. I came. I want to make it. Le wanya front. Nwe hike. I want to make it. Emakwasi nwe hike. Echi na akpọ emeges. Get me carry them when hike na guy. Mwa bingo. Look at. Where reverse bia. Look at ga buri kende weather na aba. Buri kende na agba ihe ọkụ bịa nga bịa lere m. Nweghị ike. Makwasị nweghị ike. Hige galere ya wuru detiji ni hige yi. Bishop, what you go do? I want to Dem you we pakala transa ga ahụ. Ifodu ya ma opota. Ma bingo. Ya were phone again. Hey, Kurodia na no the way for that. Hey, don't call here to tell me. Stand there, get them phone naka chileka bagoko. okay, That phone naka. Edge the baby. Tia ni hugi wa bingo. Tia ni Edge hugi. the baby. Aswara. Praga biburu moke. Mwe hotel bi aga bi eburu moke. Asiku le phone ante we ni hugi wa bingo. Bishop, what you go do? Later, moon, I never go me. Onyo organic cream. Color. Le quote here the color mixture. Praga es pari hu shama gana. Hu shama melody gana. The way for no tani hugi. Okay. I never go to Bishop. Aswara komkom brana nwa. N'otu ade. Iche ndị a na-eji gala na mgbe anyị nọ secondary school. Ma bingo. If you come here to drink jilem gwegu here. Bragere nketa moto baburu na. Bokishe zegi. Ezem docha. Zegi ne docha. Zegi mana chamfa kebere kwa mso docha. Ma bingo. Iwonye ebe. Aboya Abia State. Ebe na Abia. Umunochi local government. Ebe na Umunochi. Oye nato Eziama community. Ede afole. Adim 24. Yes. Adim 24. Yeah, as in social media age, age, negative. All you age. Age. I had him 24. The way for now, new of man. I never got me off, man. I have a push hand hit remove it. Bishop, Remove it, man. Who you're remove it now. Remove it or you go down from here. Remove for them that thing. Remove for them that thing now. Remove it. Oh, I will have to cover that one layer. Nkasiri ka dogo mi oma nkwe. Nkasiri ke biko iwo we like you Bishop. How are you? Emo they got focus here. If you don't focus, I bring you down. I dey focus. Emo la nwa n'ụlọ. Mba mu ni bem. Are you sure? Enwe no yara gbaga na family nne gị na nna gị. Mba woro yara na agba. Pilot dege. Ah? Pilot odege. Mba pile adirom. Obara goof on na family uno. Mba obara goof adiro na family. Obara angro mo woro ye na angu ma ya dachi ụzọ n'ụlọ. Mba ye woro ya. Ije ezu ohi. Mba. O mgbe pere mpe ka azụchara oyi. Izuru gịnị? Nna de ezu anụ ma mma m sibe nri n'ọkụ. Nje zuru anụ ya ma azụ ya. Listen. When so fe chetara de nwere mgbe izuru ohi. Ịma ihe mgbe ahụ ime gị ya.
So don't come here again when somebody berempe. Do not deceive your wood. You won't know he. Above your nezuhi. Nezunea ohi. Bracket. Family of ohi. You want to learn one bo? Mama. And when I'm back again, no pro step. Hey, mbakwa. Na bacha kwano. Mba atanu ben na bacha. E gara ụlọ akwụkwọ mahadum. Mba gara mahadum. Oke ka ọ gaala gị mbọ. Okike mba. Gị na ndị mbe side nọ na-agba nwere ọgbụgba ndụ. Mba. Onye ogbi ọ gbaala gị enyi mbụ. Mba. Abino kwanu. Mba abina agbago m enyi mbụ. Abino agbala gị enyi. Nwa agbọghọbịa. Mmụọ oche ịba n'anya dị n'ime. Ya wụ onye Abino gbarala enyi. Ara gị osiri ike. Mba ara m amaka dị soft. Enwere mgbe ị nọ otu a mamịrị akpachi gị ike gị ba babịrị n'ahụ gị. Mgbe mpere mpe ka nna anyụ mamịrị. Ị hụrụ nga nwoke ibe m nyụwa mamịrị mbụ gị na ọkwụrụ nnọọ eleghị ya nga ọ nyụwa mamịrị. Mba mpa m mgbe arụ adịrọ m na ụmụ na-ejide amụ ya ka ọ nyụọ mamịrị. Nna gị ahụ nwụọ na akọdị ndụ. Mba ọnwụgo. Ndo nna ndo. Thank you. Nwa agbọghọbịa na-emetụ amụ mpe ya aka. Mmadụ ọlụgharịrị di. Mba. Ya ọmọdụ ji eme ntamu mmadụ ọ nọrọ otu ji eme ntamu ọ na-aga n'ụzọ ya na-atamu ekwuru onwe ya okwu o ji eme ya. Mba ọ dị eme. Enwere nwanne gị ntamu dị n'ime. Ọsọsọ mụwa owu ite na asam so na-eme m na-atamụgharị. Oke na-aga gị na-ekwuru onwe gị okwu. Nne m ịma na kọstọma adịghị abịazi these days so na-eme m na-ekwu na-aga n'ụzọ. Okay. Nwa agbọghọbịa nwa aja ya ara nwa aja ya dị n'ime. After this interview ke ga lab say me ge lab ara. Kwe na ya na gwa gị gwa doctor na m say me ge lab ara. M say me ge gịnị? Bishop. Lab ara. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele? Ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele. Good ya. Ke dị ya. Don't worry. Gị na nwoke okwuola okwu na WhatsApp mbụ gị see otele gị picture send ya. Musa Megan. Gị na nwoke okwuola okwu na WhatsApp gị see otele gị picture send ya mbụ. Okay, mba menube m ya. Kebishi na watch him. Ano m Anambra. Ka agwa ma ị nwere jọrọ ezigbo njọ ọ ga-awa echi nwoke lụọ gị ọ ga-achọpụta agwa dị ụta then ka ọ ghara ise gị decide aka egwe ya na ihe agwa dị gị n'ime and ọ na-eme gị gaa na-enwe problem with ụmụ nwoke ka agwa dị ụta ị nwere. Agwa m nwere dị otu ahụ na m nọrọ otu a na-arụ nrọ bụrụ iru gị ka m na-afụ n'arụ amarọ m nwaanyị sọsọ ya ka mma nwunye mma m nwere o tewe m bido fụba iru yi na arọ bishọp ọ bụrụ dị ife tata amarọ m nwaanyị Ese? Asị m na o tewe m bido fụba iru gị na arọ bishọp biko ewepụla m. This place nwa bingo mụrụ anwụ chọkọ onye na